mmadụ Igbo chiri nze chi ọzọ anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia. Taa bụ Satọde abalị 28 n'ọnwa Septemba afọ 2024 ma bụrụ ahịa Orie n'ala Igbo. Onye ji akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Ugbu a ka anyị zọpụ ụkwụ n'akụkọ ndị anyị jiri bịa. Otu pati nke na-agba ọchịchị nke dị ugbu a okwu na steeti Abia nke bụ otu pati PDP emeela ka o doo anya na ha ga-esonye na ntụliaka elu nke ọchịchị kansụl nke a ga-eme n'abalị 2 nke ọnwa Nọvemba afọ 2024 maka inweta ọkwa ọchịchị ịbụ ndị isi oche ọchịchị kansụl na steeti Abia. Onye isi oche otu nlekọta nke otu pati PDP na steeti Abia bụ Dr. Orwell Asiforo Okore kwupụtara na ọ bụ eziokwu na otu pati ahụ na-akwado ndị ga-eji aha ya were zụọ ọkwa ntụliaka elu nke ọchịchị kansụl. Dr. Okere onye kwuru okwu a n'ọgbakọ nke ndị ọnụ na-eru n'okwu nke otu pati PDP bụ nke mere n'Ụmụahịa isi obodo steeti Abia gara n'iru kọwaa n'agbanyeghị na ọ bịara dịka otu pati PDP ọ bụ nke agụpụrụ n'ikikere oche ọchịchị mana ha ka kwụsịrị ike n'isonyere na nke ahụ. Dịka o siri kwuo, otu pati PDP bụ ndị ka n'ọnụọgụgụ n'ụlọ omeiwu nke steeti Abia dịka o kwuwara na otu pati PDP dị ọnụọgụgụ 12 ebe nke otu LP nọ n'ọnụọgụgụ 11. O kwuru na akwụkwọ nke eji ezipụta mmasị ndị chọrọ iso n'ịzọ ọkwa nke ọkwa onyeisi oche ọchịchị kansụl ga-abụ ọnụego $1,200 ebe ndị nke kanselọ ga-abụ $25,000. N'otu aka ahụ, ọ gbara ụmụ nwaanyị ume ka ha sonyere n'ịzọ ọkwa ebe ihe a ga-akwụ pasentị 50 iji nweta akwụkwọ a nke na-egosi na ha nwere mmasị maka ịzọ ọkwa ahụ. N'ịga n'iru n'akụkọ, obi ọchịchị onye isi ala akọwala ihe merenụ gọọmenti agaghị etinye ọnụ n'esemokwu ego ole a ga-ere mmanụ patrol bụ nke dị n'etiti ụlọọrụ na-ahụ maka mmanụ patrol n'ala anyị Naịjirịa nke bụ ụlọọrụ NNPCL nakwa ụlọọrụ nchịpụta mmanụ Dangote, na-akọwa na ụlọọrụ abụọ a bụ nke kwụrụ na nke onwe ha. Ekpughere nke a site n'aka onye enyemaka pụrụ iche nye onye minista na-ahụ maka mmanụ patrol bụ omeiwu Lokpobiri na mgbasa ozi bụ Nnaemeka Okafor. Enyimba TV chetara na Lokpobiri kwuburu na ka enwechara ọgbakọ nke dịrị n'etiti ya na osote onye isi ala bụkwanụ nke nọrọ nwantịntị oge bụ osote onye isi ala Kashim Shettima, na-akọwa na ọnụego mmanụ patrol a na-ere agaghị abụ otu ebe niile ma kọwaa n'oge mmanụ patrol ga-eje erute na mpaghara niile ga-eme ka ọnụego ya bụrụ nke ga-akwụrụ otu ebe. Onye minista ahụ gara n'iru kọwaa na ụlọọrụ ahụ bụ nke aka gọọmenti na-adịghị na ya, n'ihi ya na ọ bụghị gọọmenti ga-atụ ego ole nke a ga-ere ọnụego mmanụ patrol. Onye isi ala Tinubu ka ọ dị ezipụla ozi nkasi obi ya nyere gọvanọ steeti Akwa Ibom bụ Umo-Eno maka ọnwụ nwunye ya bụ pastọ Patience Umo-Eno. Onye kọmishọna nke na-ahụ maka mgbasa ozi na steeti ahụ bụ Ini Ememombong mapụtara ọkwa ahụ gbasara ọnwụ nwunye aka na-achị steeti ahụ na nkwupụta ya nke rutere ndị nta akụkọ aka. Ozi nkasi obi a ka ekpughere site n'aka onye ndụmọdụ pụrụ iche nye onye isi ala na mgbasa ozi nakwa atụmatụ bụ Bayo Ọnanugwa n'aha ọchịchị etiti. Ụlọọrụ EFCC ka ọ dị anwụchiela onye bụburu aka chịrị steeti Taraba n'oge gara aga bụ Darius Ishaku ma kpọpụ ya ụlọikpe maka nrụrụ aka ego ijeri naira 27 nke o zuru bụkwanụ nke gọọmenti steeti ahụ. EFCC boro Maazị Ishaku ebubo nke dị ọnụọgụgụ 15 nakwa otu onye ọzọ na-asara ọnụ ya n'ụlọikpe ukwu ọchịchị etiti nke dị n'Abuja n'ụbọchị Tọzdee.
onye nke ọzọ na-asara ọnụ ya bụ onye bụbụrụ onye odeakwụkwọ nke ụlọọrụ na-ahụ maka ego ka o si abata n'ogo ọchịchị kansụl nakwa echimechi ọdịnala nke steeti ahụ nke steeti Taraba bụ Bello Yero. EFCC bụ ndị buru ha ebubo na Maazị Ishaku ugboro rere ego ruru ijeri naira kpachie ya ma wụnye ya n'ime akpa nke ya, bụkwanụ ego nke siri n'aka ụlọọrụ na-ahụ maka ego nke ọchịchị kansụl nakwa nke ọdịmma ọchịchị ọdịnala nke steeti ahụ, bụ nke ruru ọnụego ijeri naira 27. N'ịga n'iru na steeti Anambra ka ọ dị, gọọmenti steeti ahụ amapụtala ọkwa gbasara mgbochi ihe ọbụla bụ njem na steeti ahụ n'abalị 28 nke ọnwa Septemba afọ 2024 iji gbochie ihe ọbụla ga-abụ inye nsogbu n'oge ntụliaka elu ọchịchị kansụl nke a ga-eme na steeti ahụ ka ọ bụrụ nke ga-aga n'anya ya. Mmachibido a bụ nke siri n'aka ụlọọrụ nke na-ahụ maka ntụliaka elu na steeti Anambra bụ ANSEC iji gbochie ihe ọbụla nke ga-abụ mmekpa ahụ maọbụ ihe ọbụla ga-ebute ọgbaghara n'oge ntụliaka elu ahụ, ma hụ na a ga-enwe ezi nchekwa nyere ndị pụtara n'ịtụ vootu, ndị ọrụ na-ahụ maka ntụliaka elu na ndị ọzọ bụ ndị ọrụ ha dị oke mkpa dịka ụlọọrụ ANSEC siri kwuo ya. Mmachibido a bụ nke na-agaghị emekọta ndị ọrụ ha dị mkpa nke gụnyere ndị ụlọọrụ INEC, ndị na-eleba anya maka otu esi eme ntụliaka elu, ndị ọrụ nta akụkọ akwadoro nakwa ụgbọala nke ọnọdụ gbatagbata nakwa ndị ọgha ọkụ na ndị ọzọ ọrụ ha dị oke mkpa. Ka ọ dị ugbu a, ndị ọma m, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ nke bụ isi na ndị ọzọ ga-abịara unu. Nọsie n'ike n'ebe ahụ. Ndị ọma njem ọnụ, ugbu a ka anyị ezọba ụkwụ n'akụkọ nke bụ isi. Ụlọ ọrụ nke na-ahụ maka ihe ọbụla gbasara mmiri n'ala anyị Naịjirịa ka ọ dị ugbu a akọpụtala mkpa ọ dị na ndị niile bi n'akụkụ mmiri nke Niger na nke Benue ka ha si ebe ahụ kwapụ ozugbo n'egbugo oge ọbụla ma chọọ ebe ha ga-azọ isi onwe ha nakwa ngwongwo ha. Na nkwupụta ha na Fraịde, onye Director General nke ụlọ ọrụ NISA bụ Omar Mohammed bụ onye gara n'iru kwuo na mgbago mmiri nke oke osimiri Niger nakwa nke Benue eruola n'ogo na-amazikwaghị ihe a ga-eme ya bụ ọnọdụ. O kwupụtara mkpa ọ dị na ndị ụmụafọ Naịjirịa ga-erube isi ma mee ka ọwa mmiri niile nke dị n'akụkụ ha bụrụ nke a ga-agwachasị ma mee ka e nwee okporo ebe mmiri ga-esi na-asọpụ n'otu dị mma na-enweghị ihe mgbochi ọbụla. Ọ kọpụtara na oke mmiri ozuzo nke na-ezo n'ala anyị Naịjirịa bụkwa ihe so were kpata oke ide mmiri nke a na-agabiga n'ala anyị Naịjirịa. N'azụmahịa ka anyị zọbara okwu ugbu a, ọchịchị etiti ekesala ijeri naira 24 n'ọma 78 n'okpuru ihe omume nzipụ ego ogo ọchịchị etiti nyere ezinụlọ nke dị ọnụọgụgụ 991,261 na mgbalị iji hụ na a ga-ebelata oke agụrụ na ụbịam ma weta ya n'isi njedebe. Nkesa ego a bụ nke ụlọ ọrụ na-ahụ maka ihe omume ngwunye ihe ego haziri ka steeti 36 nke nwere n'ala anyị Naịjirịa ga-eketa ego ahụ nakwa isi obodo nke ala anyị Naịjirịa site n'aka ụlọọrụ NSIPA na Tọzdee. Onye nhazi ụlọọrụ NSIPA nakwa onye isi ụlọọrụ abụ Badamasi Lawal kwuru na nkesa ego a ga-enye aka bụkwanụ nke dabere n'atụmatụ onye isi ala nke ọ kpọrọ Renewed Hope Agenda dịka ọ kọwara n'ọchịchị etiti n'ọnwa Ọgọst nke afọ 2024 kwụrụ ijeri naira 381 nyere ezinụlọ nke dị ọnụọgụgụ 153,38 maka inye aka hụ na a ga-ebelata oke ụbịam na agụrụ n'obodo.
n'ama egwuregwu ka anyị zọbara ụkwụ ugbu a. Ama egwuregwu Adukoye nke dị na Port Harcourt ga-abụ ebe nlereanya n'ụbọchị anọ nke egwuregwu Premier League dịka onye nkụzi otu egwu bọọlụ Rivers United Finidi George na onye otu ya Yemi Oleriwanju ga-achịpụ ya na nke mbụ ya. Finidi bụ onye kpọrọ Oleriwanju ka ọ bụrụ onye enyemaka ya mgbe a kpọpụtaburu ya ịbụ onye isi nkụzi otu egwu bọọlụ Enyimba n'afọ 2022 ma gaa n'iru hụ na ha ga-amabute mmeri n'oge ahụ bụ nke merenụ ka otu egwu bọọlụ Enyimba bụrụ ndị gbara ndị nke itoolu n'oge ahụ enwere egwuregwu Premier League nke afọ ahụ. Mana otu ọ dị, ha abụọ ga-achịpụ ya dịka otu egwu bọọlụ ha abụọ ga-ezute onwe ha ma mara mbenabụ nke ga-abụ oke n'ime egwuregwu nke mabite iko nke Nigeria Premier League. Ndị ọma m, site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'ebe o mekọtara akụkọ ụwa nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Dịka m na-ekele unu n'ụzọ pụrụ iche maka ị nọ ebe ahụ ma kirie ma gee ntị, mana echefukwala na unu nwere ike na-esonyere anyị na mgbasa ozi niile nke anyị na-emepụta n'igwe onyonyo a. Na-asị unu agbalịala maka ige ntị. Onye wetara unu aka bụ m Ogechi Nwachukwu Ụzọma, onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Daalụnụ.